ịmana ndị ọka mmụta ala Igbo anyị akpọ kọmputa igwe omeka mmadụ. O nwekwazi ụfọdụ ụmụnne anyị na-akụzikwa Igbo kpọrọ ya igwe omenta eme imo. Ha niile dabara adaba. Ka kọwakana ihe bụ igwe omeka mmadụ, maka na ụfọdụ ndị na-ekwusi na-ekwesị ịkpọ kọmputa igwe omeka mmadụ. Ọ dị mma ka eme ndị ọka mmụta anyị ji kpọọ kọmputa igwe omeka mmadụ. Kọmputa na-eje ozi, mmadụ na-eje ozi. Ị ga-ezi mmadụ ozi, o meelu gị ya, o jeelu gị ozi ahụ ka isi wee chọọ. Ị ga-eziwukwazi kọmputa ozi, o jeelu gị ozi ya ka isi wee chọọ, na-etinye na-ewepụ ya ewepụ. O doro anya ọtụtụ ọrụ mmadụ kwesịrị na-arụ, kọmputa bịa o were ya na-arụ ya. O doro anya nya ma Igbo be anyị ji wee kpọọ ya igwe omeka mmadụ. Ọ dị ka ndị be anyị afọ ihe ga-adị n'iru wee be anya bụ afa, maka na ịnezi anya taa ifu na o nwere kọmputa ndị arụzi nnọọ ha dịka mmadụ kpọọ ya robot. Ha nche niile wu kọmputa. Kọmputa na mmadụ na-akwakwuzi iko nke taa. Kọmputa na-ebunwuzi nwa n'afọ nke taa mụọ ya. Kọmputa nke taa na-ekwunwuzi okwu. Ọ ihe a bụ ihe Igbo be anyị fụchara ọdịnihu dị na kọmputa wee kpọọ ya igwe omeka mmadụ. Ekene m unu.